Ndewo. Ndewo nwanne m. Biko anyị bụ ndị Lion Gate TV. Anyị bụ ndị na-agagharị ka anyị wee fụ ihe dịka chi si kee ya. Anyị wee bata ebe a. Ịgwa gị ka eziokwu m ife m fụrụ ebe a juru m anya. Ọ dịka chi si kee ya. Mana tupu anyị ebido, biko aga m achọ ka anyị mata aha gị. Biko ị nwere ike kọwara anyị aha gị bụ? Aha m bụ McDonald Ikeji. Akwanụ m onye Ezihie. Ebe ị batara ugbo wee Ezihie. Ọ m onye Ezihie. Ihe eji mara ebe a na oge mbụ ụmụ ọkpụkpara. Bụ dịka ọ dị ugbo eme na baptizim anyị wụzi Ezihie. Ebe onye na ugbo wee Ezihie. Okay, nke a bụ ihe dị mma, Ezihie. Ya makwanụ nwere obodo dị otu a nwere ihe dịka chi si kee ya ụta. Mmiri na-esi n'okwute agbapụta na ọtụtụ ihe dị iche iche dịka ọdịnala na omenala Igbo si dị. Biko na mmiri nke anyị na-ahụ anya ya ebe a, ọ bụrụ na dịka m si afụ ya bụ mmiri o si n'okwute agbapụta, ọtụtụ ihe mgbagwoju anya nọ na mmiri a. Biko onwe ihe nwere ike ịkọwara gbasara mmiri a? Nwanne m, kemgbe aha mmiri a wụ Ọkwara Ugo. Ọkwara Ugo. Na omenala Igbo na otu anyị si nụ aha ya, Ugo wụ nnụnụ siri ike ma maa mma. Nnụnụ a na-eme ihe dị egwu. Nnụnụ a dịkwa smart. Ọkwara ya ga-emekwa ihe nnụnụ a na-eme. So aha mmiri a bụ Ọkwara Ugo. Ọ nọkwa n'Ezihie. Ihe niile gbasara mmiri a wụ ihe dị egwu dịka ọdịnala na omenala Igbo si dịrị. So mmiri a nwere ike buru ibu. Mmiri a nwere ihe niile dị mma eji mara mmiri a. Nwanne, ọ ihe m nwere ike ịgwa gị dịka o si gbasata mmiri a. Ndewo rie nne. Ọkwara Ugo. Aha ya bụ mmiri bụ ọ dị egwu. Igosi na mmiri nwere ọtụtụ ihe nke ọ na-eme dị mma. Ịma ọtụtụ mgbe ka ndị mmadụ na-ahụta mmiri na mmiri bụ ihe ọjọọ. Mana mmiri bụ ezi ihe. Obodo ọbụla nwekwara ihe na-achị ya. Nke a bụ eziokwu. O nwere ihe ndị ọzọ ị nwere ike ịgwakwa anyị? Ka ihe bụ uru dị na ya bụ mmiri? Na ọ bụ na dịka m na-elekwa anya, ahụga m ọtụtụ ihe dị iche iche dịka omenala Igbo si dị. Ịbụ ebe niile mara mma. Biko o nwere ihe ị nwere ike ịgwa anyị gbasara ihe ndị a? Nke mbụ wụ dịka m gwara gị na aha mmiri a wụ Ọkwara Ugo. Ọtụtụ ndị mmadụ na-akpọ ya Ọkwara Ugo, but aha eji mara ya wụ Ọkwara Ugo. But nickname ya wụ Ihe Okuko. Mebido ebe ahụ na mgbe anyị nọrọ na nwanne ya nwoke otu n'ime anyị na ebe na-azụ okuko ya. Anyị okuko ya mmiri. Okuko ya azọ ya 100 English fowl, otu agha anwụ. Akpọzi ebe a Ihe Okuko. Anyị ama ahụ ọtụtụ ya na-agbagwoju ndị mmadụ anya. Okuko ndị a na-abịa ebele, egbe a na-ebu ha, ufu a na-ebu ha. Mgbe a ka anyị ji matazie na enwere mmụọ na ike n'ụhịa na-echekwa okuko ndị ahụ. Ihe a bụ Ọkwara Ugo dịka anyị si mara anya. Enwe uru buru ibu anyị na-esi na ya enweta. Nke mbụ wụ dịka anyị si nụtakwa mgbe a lụrụ agha Biafra na Naịjirịa, ndị niile wụ ụmụ Ezihie, ụmụ ọkpụkpara, wụ ụmụ Ezihie, wụ ndị amị ndị gara ọgụ, mụọ ndị nwunye ha na ụmụ ha. Mgbe ọbụla ha bịara ebe a, ha na-enwe nchekwa buru ibu. Ihe ọbụla gbasara shelling, ihe ọbụla gbasara egbe, ihe ọbụla gbasara bọmbụ a na-erute ha. As long as ha nọ ebe a, kampụ ọhịa, nothing like harm, no havoc will reach them. Ọkwara Ugo a wụ onye chara acha, wụ onye dị ike dịka aha ya si dị, na-echekwa ha niile. Enwe onye ọbụla bịara ebe a bịa echekwa onwe ya ma ọ bịa zoo mgbe ha lụrụ agha Biafra nwụrụ ọnụ ma ọ bụ mgbe egbe tụtara. Nke ahụ uru nke mbụ anyị chọpụtara dịka o si gbasata mmiri a. Uru nke abụọ anyị chọpụtakwara wụ ọwụ ejimara Ezihie. Ọ na-alụ ụwa dịka o si wụrụ Ọkwara Ugo. Ọtụtụ famili, ezinụlọ dị iche iche ọ na-alụ ụwa. Ihe ọzọ na-agbagwoju anya na mmiri awụ, ọ na-alụ ụwa nwoke, lụkwa ụwa nwaanyị. Ọkwara Ugo anyị na-agwa gị wụ ọ lụrụ ụwa na ezinụlọ niile nọ n'Ezihie. Ị ga-enwe nke nwoke, nwee nke nwaanyị.
ọkwana ugo a dịka anyị si hụta ya, ọ zara aha ọkwana ugo ya nwoke, but ọ na-alụ ụwa nwaanyị lọkwa ụwa nwoke. Famili ọbụla ọ lụrụ maọbụ ezinụlọ ọbụla ọ lụrụ ụwa n'ime ha na-enwe nchekwa buru ibu, ha na-enwekwa ọṅụ zuru oke na ha nwere ọkwana ugo n'etiti ha lụrụla ha ụwa. Nke ọzọkwa wụ o mere jikọta ụmụ ọkpụkpara ma ọ ezi ihe n'obodo ndị ọzọ dị iche iche dịka Ọkịja, dịka obodo ndị ọzọ nwekwara arụsị na mmụọ ndị gbara ọkpụrụkpụ, Ugwuta na ndị ọzọ. Otu a sịkwa nụ gbasara mmiri a, isi ya nọ na Ọkịja. Mmiri Ọkịja ya wụ ka anyị nọrọ si ebe ahụ soro bịa ebe a, bọta eto ji gbagwoju anyị anya, anyị ahụghị ote mmiri ahụ ji soro bịa ebe a. Anyị nọkwara na ọwụ n'okpuru ala ka o si soro bịa ebe a. Otu o ji doo anyị anya na ọwụ eziokwu, enwere mgbe ndị Ọkịja mmadụ ole na ole si enwe ebe ha chọpụtara na mmiri ha na-akpa ike, ha esi Ọkịja si Ugwuta bịa ebe a, si ebe a wee ebe mmiri ha na-akpa ike. Ya mere anyị ji mata na mmiri a wụ mmiri si Ọkịja sikwa Ugwuta. Ya mere ike ya ji dị egwu. Ọ na-agbagwojubu anyị anya, elee etu ike mmiri a ji dị egwu otu ahụ. Mgbe ahụ ha bịara sị enwere mmiri nọ n'ala ha chọpụtara si na obodo ha bịa, mgbe ahụ ka ọ doro anyị anya na eziokwu mmiri a si Ugwuta na Ọkịja site n'okpuru ala sọpụta. Nke ọzọ anyị makwa gbasara mmiri a bụ enwere ihe dị ebube na-eme na mmiri a. Once in a while, once in a year, enwere eke dị egwu na-esi na mmiri a pụta. Ya esi na mmiri a pụta, ya agawa Ọkịja agawa Ugwuta, ya gachaa ya alaghachikwa, ya na otu afọ ya alaghachikwa. Ọtụtụ anya ahụ n'anya, ọtụtụ mmadụ ahụkwala ya. Eke ahụ wụkwa ihe so na-ejikọ mmiri a na-ejikọkwa ala ụmụ ọkpụkpara na ezi ihe. Mgbe ọbụla ọ gara, mgbe ọbụla ọ lọtakwara, anyị ga-enwerịrị a great challenge and a great development, ma ọ bụ ihe a ga-eji mara na eke apụọla, ọ lọtala na ebe obi. Eke a ebe bụ ebe isi obi ya, ọ na-aga Ugwuta gaa Ọkịja lọtakwa ebe a, igosi na ya agaala ije lọtakwa na isi obi ya. Anwụna. Ndewo. Site na ihe ịkọwara, ọ na-egosi na mgbe ọ na-apụ ije ya, ihe ọ na-aga ebute bụ akụ na ụba na udo, ndụ na ọganiru na ihe ọma dị iche iche. Ịma kemgbe ọtụtụ mgbe dị iche iche ka anyị hapụrụ omenala Igbo chụwa ihe ndị ọcha kpọrọ western culture, hapụ omenala anyị makwanụ na ugwu eze dịka aha ya si daa bụ ịsọ bụ ọpara ugo. Ịmasị ugo, ndị Igbo na-atụrụ isi ugo chara acha adịghị eti echu, igosi na ọ bụ ezi ihe. Ịgwa gị nke rie nne, ya bụ ebe a ọtụtụ ihe ịtụnanya dị ya. Even site na ya bụ mmiri, ọtụtụ ndị ga na-ajụ ka otu ya bụ mmiri si wee pụta, si gachaa ma Ugwuta ma Ọkịja bịakwa ebe a bịa eme ngịrị bịa nọrọ. Omenala ga-adị, nke a bụ eziokwu, omenala ga-adị. Ihe ọ machikwara n'ihi na o sitere gboo. Iji nyere ha aka nwanne m, gị lee anya ebe a, ị ga-ahụ ihe ndị ekewechara ebe a. Ihe awụda akwa aghasara aghasa ma ọ bụ akwa a ga-eyi eyi. Ihe awụ ihe ndị bekee na-akpọ shrine. Shrine a bụ ebe ọtụtụ ndị mmadụ na-abịa ewere ike, ma ndị ụkọchukwu, ma ndị ụmụ okorobịa na-achọ ego, ma ndị na-achọ ahụ isi ike, ma ndị na-achọ ọgwụgwọ ọrịa. Ha na-abịa ebe ewere ike. As long as ha abatala ebe a, ọtụtụ nsogbu ha niile ebie. Ebe a wụ ebe a na-enwe solution to many problems. Ọkwanụ ugo a anyị na-agwa gị wụ a man of many solutions. Ọkwanụ ugo anyị na-agwa gị wụ ebe ọtụtụ ndị mmadụ na-enwere nsogbu na-abịa kuru ume ndụ. Ọkwanụ ugo anyị na-agwa gị ugbu a wụ ebe ọtụtụ ndị mmadụ na ihe nsogbu na-emechi ike na-abịa nwee mgbaghapụ. Ọtụtụ ndị pastọ na ndị ụkọchukwu abịakwala ebe a nata ike ha eji akpa ike na chọọchị. Ọtụtụ ndị na-eme biznes na-abịakwa ebe a nweta ezigbo ike ha eji enwe breakthrough. Ọtụtụ ndị mmadụ na-enwe ihe ịma aka dị iche iche na-abịakwa ebe a nweta ike ha eji aga n'ihu na ndụ.
ọkwanụ ugo a na-akpa oke, ọ na-akpa oke n'etiti ụmụ nwaanyị na ụmụ nwoke, ọ na-akpa oke n'etiti ndị wu ndị ezi ihe na ndị na-awụdị ndị ezi ihe. Enwe ndị na-esi ndị Anambra bịa ebe a were ike laa, enwe ndị na-esi Ugwuta, enwe ndị na-esi Rivers steeti, enwe ndị na-esi ala Yoruba na ala Hausa bịa ebe a bụrụ ike. Mostly especially ndị politishan anyị, ọtụtụ n'ime ha na-abịa ebe a bụrụ ezigbo ike buru ibu. Gị lee ebe a ekowere ihe ndị a, ị ga-ahụ na ebe a adịghị natural. Ebe a ọwụdo ihe ọwụ mmadụ tiri ya, bọtụ dịka isi na-ahụ ya, ọwụdo ihe gbasara mmadụ, ọhịa gbasara mmụọ ka ị na-ahụ ebe a. Ihe ewe ọkwara ugo, ihe ewe ebe a na-akwacha ọkwara ugo ahụ, ọwụ mmiri, bọtụ ihe nọ n'ime ya karịrị mmiri ahụ dịka isi na-ekuru ya. Ọkwa otu n'ime ejimara ezi ihe taa. Ị ga-ekwu okwu ezi ihe, ị ga-ekwu ekwughị ekwu ọkwara ugo. Ị ga-ekwu n'okwu ọkwara ugo, ị ga-ekwu okwu ezi ihe. Ọ bụ otu m ji hụta ya, ya mere m ji chọọ ka ị mara ya otu a. Ndewo rienne. Ịgwa gị nke bụ eziokwu, obi dị m ụtọ na abatara m ebe a taa, n'ihi na ọtụtụ mgbe anyị na-agara ihe ndị anyị na-agara gbasara omenala na ihe dịka chi si kee ya, echeghị m na ya bịakwutego ihe dị otu a. Dịka obodo unu makwara nọ mma, ịgwa nke eji eziokwu eme, chi keziri ya nke ọma, akpọrọ ya ezi ihe, ezie ya eme ngeri ihe adị n'eziokwu anyị wee bịarukwe. Biko ịgwakwa nke eziokwu maka ndị na-ele anyị maọbụ ndị na-ahụ ihe ndị a. Ebe anyị nọ bụ na obi ọkwara ugo, site na dịka o si wee kọwara anyị, o mere ka anyị mara na ọkwara ugo a na-enye akụ, nye ụba. Ọtụtụ ndị makwa taa ịbịakwala ebe a bịa buru ike dị iche iche. Ọ bụ ihe ziri ezi, bụkwa ihe dị mma. Ndewo rienne. Ebe a ka anyị ga. Ndewo nwanne m onye si Lion Gate TV. Ana m ekele gị dịka ị bịara ka iri anyị ajụjụ ọnụ. Ana m asịkwa mgbe ọzọkwa ị nwere ike ihe ọzọ ị chọkwara ịmata dịka gbasara ezi ihe na ọkwara ugo a, ị nwekwara ike ịbịa mata site n'aka anyị. Anyị ga-enye gị ezi ohere ka ị mata ya. Biko tupu anyị achịkọ, ka ihe nwere ike ịgwa ndị na-ele onyonyo a n'oge awa dị ugbu a, ka ihe bụ ndụmọdụ na ihe nwere ike ịgwa ha gbasara omenala na ọdịnala na ọkwara ugo n'iru obi ọkwara ugo ebe anyị nọ taa. Ihe m nwere ike ịgwa ha bụ site na kembụ, ndị ezi ihe niile ejikwala ebe a egwu egwu. Ọtụtụ ndị ezi ihe nwere nsogbu na-eche ha aka mgba n'ihu, nsogbu dị ka agaghị n'ihu na ihe gbasara akụ na ụba, nsogbu dị ka ọrịa agwọghị agwọ, nsogbu dị ka ihe ndị ọzọ wụ ihe na-emekpa nwoke maọbụ nwaanyị maọbụ ezinụlọ ahụ. Ha leghakwala ọkwara ugo a anya. Ọtụtụ ezinụlọ n'ezi ihe ọkwara ugo a lụrụ ụwa n'ime ha niile. Ha site na ndị ahụ wụ ọkwara ugo lụrụ ụwa n'ime ha mechanwa ọkwara ugo. Emechanwa ha, ọkwara ugo a ga-enwe obi aṅụrị. Ya emechanwa ezinụlọ ndị ahụ niile mechaga ndị lụrụ ụwa, ndị ebe ọ lụrụ ụwa n'ime ha. Ndị ọzọ m ga-enyekwa ndụmọdụ wụ ndị ọzọ wụ ndị gbara agbata obi, ndị mba anọ, ndị obodo ndị mba anọ niile, ndị Imo steeti na ndị Naijiria na ala Igbo niile. Biko onye ọbụla mara na ọkwara ugo a wụ eze eshizuru eshizu. Chineke shizuru eze. One of even the most powerful deity in Igbo land. The most powerful deity in Igbo land. Ị ga-egecha ebe ị na-aga inwe solution to your problem or whatever. Bịa n'ọkwara ugo, bịa na mmiri a, ị ga-enwe ogbugbo nye nsogbu gị. Bịa na mmiri a, nye ya nkwado, nye ya nsọpụrụ ruru ya. Ọkwara ugo a kwesịrị ịwụ mmiri ma deity a ga na-anụ aha ya na Nigeria niile. This is as I'm telling you, ya the most powerful deity na Igbo land niile. Ka anyị ghara iji ya egwu egwu, ka anyị gbakọọ ya, ka anyị mara na as long as ọ nọ n'ezi ihe, ọ mara na ezi ihe a wee ebe ọ ga-abịa ihe adịrị ya. Ọ ma ihe o ji gbakọ ezi ihe. O si Ugwuta, si Ọkịja gbadata ebe a bịa gbakọ ezi ihe. Mgbe ọbụla ị bịakwara bịa gbakọọ ya, ihe ga-adị na ndụ gị. Ọhịa m chọrọ ime ka ụmụnne anyị niile mara. Anwụchile. Ndewo. Biko tupu anyị achịkọ, ịma asị a na-agba aka hụ nwata eze n'ọnụ.
ya bụ ọkwara ugo onye maka dịka ị na-ekwu ihe ugbo ọtụtụ ndị ga-awa ọchụkwa onyonyo a ga-achọ ịbịaru bịa marakwa bịa hụ ịdị mma nke a na-ekwu okwu ya. Ọ dịghị ka onye bịa ka ọ gbara aka ka o nwere ihe a ga-eji bịa wetara ya bụ ọkwara ugo n'obi ya, n'ihi na a na-agba aka aga na obi eze. Ọ bụ eziokwu nwanne m, dịka ị kwere, a na-agba aka aga n'obi eze, a na-achị otele, a na-agbakwa aka akpụ ala ihu ya ga-eji ahụ ya eji shi ma ọ bụ ji ma mere at least mgbe ọbụla ị bịaja ya jije ihe n'aka ma ị hụrụ mmadụ n'isi ebe isi nsọ aja, ma ị hụrụ mmadụ were egbote ebe a kwubie okwu gwa kosoro ọkpara ugo ọ nụrụ ihe i kwuru, gị kwubie okwu were ihe iji bịa gbote ebe a kwubie okwu laa, were faith were okwukwe so ya, ihe mkpa gị niile ga-abụ ihe gabirigara gị na ndụ gị. Ndewo rie nne. Ebe a ka anyị ga-ejedebe ya taa, mgbe asị ụbọchị nta ka anyị chọọ n'Owerre Nchi. Ndewo.